ifa mmadụ n'ụwa maka na ndidi bụ ogwe n'ụwa ọchụ na nwayọọ nwayọọ ada alụ arụ nwoke m ọ bụ gịnị ka ị na-achụsiri ụwa n'ike ọlụ nwayọọ sọbụ ife n'ụwa ngwa yeksa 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 onye ọbụla bịa n'ụwa welu nnu ndidi oge Chukwu ka mmanụ onye ọbụla nọ n'ụwa biko welu ndidi oge Chukwu ka mma ayiye mama oge Chukwu ka mma onye ndidi na-eri azụ dị mma ayiye mama oge Chukwu ka mma onye ndidi na-eri azụ bụ ayiye mama oge Chukwu ka mma onye ndidi na-eri azụ dị mma ayiye mama oge Chukwu ka mma onye ndidi na-eri azụ bụ ị na-azụ afịa n'ụwa maka nwere ndidi chachan ịtọlatọn ị na-echebu n'ụwa maka nwere ndidi chacha ezi onye n'ịtọlatọn ụfọdụ felo steeti ọ na-eti egwu gbajubi ọgbara one ka ọ dị onye gwara ara one nde ọsịnọbasị maka na onye chinyelu n'aka emego m okenye n'ike wee were ya na-aga wee na-etili ụmụ wee gwa ọma onye chọrọ ife elo staa ya dụkwa na mmadụ ese m ya kpọọ m n'akara igwe m na mma aza maka na ife dị n'ụwa dị nwata chọba nke ya ndị ile asị na nwata ji anya ukwu ndị asịlasị na ọ na-eme ngala ọ dịkwa egwu onye bụ na-abịa n'ụwa olulu ndidi na ọka mma ị na-alụ n'ụlọ oyibo n'inwero ndidi chacha ezi oyi n'ịtọla atọnụ ị na-azụ n'afịa n'ụwa maka enwere ndidi chacha ezi oyi n'ịtọla atọnụ onye kpọbala afịa kpọbakọle ụbọchị ọ nọ lepọzi ndidi ka ọ ga-eji bili elo stan ụzọ bazi tiga efele bili n'isi onye mapa ese ụmụnne nne ụmụnna m genu m ntị nnukwu unu malife ndị ukwu na ndidi na ọka mma n'ụwa nka ịnọfụ onwere ofu nwoke ọ mụtara nwa ọmụ nke mbụ ọ bụrụ nwanyị ọmụ nke ịbụ ọ bụrụ nwanyị ọmụ nke ịtọ ọ bụrụ nwanyị ọ na-etenu ọ na-akwa ọ bụ ya bụ ndị ilo a na-amụ amụ ụfọdụ asị na ọ bụ ifo metalụ ụfọdụ asị na ọ bụ obi ọjọọ ụfọdụ asị na nwoke dị njọ ma nnọọ asị nwoke were ndidi wee sobe ụwa o wee na-ayọ chi ya o wee luzie n'afọ nke ise Chukwunna weza nwoke dara nwoke wee mụọ ejima ịtọ nwoke nna bụ na ofu nwaanyị ofu ka ọ kpọrọ nkasi obi ọkpọ nke ọzọ ifeanyị owekpọ nke nwaanyị nke mụ dịlị m ya bụ nke mụ dịlị m ka edebala ya onye nọ n'ụwa ya biko na-ayọchi ya
oge gị wee lue onye ọbụla nwere oge nke ya nọ oge nke lostanu zabas tenoligonu anyị wepụta ifenu netili ugwu egwu ọma egwu nọba egwu nnetikụwa na elo stebụl gbawe naba oga ka nana ka njeke nechifu bensi nwazike idewanụ n'ụga onye ọcha ka onye oji mma na-edo nsọ papi egosi onye nwere inwe n'udo eze dị ọra mma n'ụga idewanụ n'ụga onye ọcha ka onye oji mma papi na-egosi ụkwa onye butu ọnwụrụ ha ibudo ego n'oke osisi onye bụba ekele ya na lọl ya Chizọba nwaanyị ọma elo stepụl igbawe na ọka etiti ka nana ka ndị ekenezi oyi ude ego ude nde nwoke eke obele nwachi gọziri agọzi ọka etiti gị si bịa Buhari investment aka na-elefu dị mma gaba na Chukwu